Ndị Igbo si efe Chukwu before ndị ọcha wee bịa. Onye ọbụla sị gị na ya mụrụ Chukwu, asị ka ọ na-asị. Onye ọbụla sị gị na ebe a m nọ kịta, m rapụ Nwaolise nna m nọ n'eluigwe na Chukwu na-erigo nri, onwe ka o si wee dịrị m ma akpọkọ n'anya. Ndị Igbo, ọ bụ ihe m jụrụ unu, sị anyị bụ onye ji wee na-awọ St. Peter, St. Ignatius, St. Ferdinand, St. Anthony na Pano ya ma aka nkụ ha yọbara ya ayọ okwu eziokwu. Wee jụọ ndị Igbo, wee sị, ọrụ na afa nna gị bụ Nwaolise, etu afa nna m si wee bụrụ Nwaolise, Nwaolise anwụọla, ọ nọ na be mmụọ. Wee jụọ wee sị, ọ bụrụ na ndị nọ na be mmụọ na-ayọta ndị nọ na be mmadụ ayịyọ, between St. Anthony na Nwaolise, kedu onye ọya wụ mba akwa? M onwe Okoye bụ onye Igbo, mba akwa oge ntụ n'ife nkwu. Onye Nwaolisa. Kedu ife ndị ọcha ji eji wee sị anyị kpọbasịa ndị ọcha be ha ka ha yọbara ya ayọ? Onye na-afọ na aghụghọ dị ya, onye na-afọ na aghụghọ dị ya. Ịnọrọ ebe ị na-akpọ St. Anthony, St. Anthony de Padua, St. Ignatius, St. ihe nwa ihe nwa, pray for me. Ịmakwa ihe ị na-emele St. Barnabas? Ọ na nsogbu ka ị na-asọkwu. Ịrapụ St. Okeke, St. Nwaolisa, St. Alikpeha, St. Ọfọm, St. Nwakoligbo, St. Ọfọma, St. Obichọfọha, ndị nọ n'eluigwe, ndị ichie, St. ndị Nweke, ichie biri ezigbo ndụ nọ n'eluigwe ha na Chukwu nọ. Saire. Na-akpọ ka ha yọba ya ayịyọ, nọrọ ebe a na-akpọ kwa Chineke ya dịrị gị na mma, nọrọ ebe a na-akpọ afa ndị ma amara ebe ha si, ha sị gị na ha bụ na ha bụ na ha bụ na ha bụ ma Chukwu. Kee ka Mr. Robinson si wee bịa kụziere Mr. Maazị Nze Chukwudị maka Chukwu? Ọ dị possible? Ọ dị possible? Ọ dị possible na Mr. Robinson ya akụziri Maazị Nze Chukwudị maka Chukwu? Ọ na-asị ka a na-asị ya bụ gee m ntị. Anyị ji okwu, anyị ji eziokwu, anyị ji okwu, anyị ji eziokwu. Ọ bụrụ na oyibo asị na ndị a ji message, anyị ji okwu nnapụta wee bịa, okwu ga-anapụta ndị Igbo, kwado ọgụ maka alaeze nke Chineke na-abịanụ, maka na ọ na-abịa ooo! Alaeze Chineke na-abịa. Ọ nwere ya ngwa sị na mmadụ atụ anya Jizọs kịta, ana m atụ anya kịta. Onye m na-atụ anya, ihe m na-atụ anya kịta bụ gịnị? Alaeze Chineke. Ndị a ndị a aka cheregodu etu a mkpọ niile a mgbọcha ka a ghara ịbanye na alaeze a lie ya ọfụma before. Mba, mba, ị ga-esoba na alaeze a nwee ezi nchegharị, si n'ọnụkwu wee pụọ, ka ihe Chineke masịrị gị. Chọba ụzọ nke Chineke, esozi na nkụzi nke mmadụ. Nkụzi nke mmadụ etufuo n'anyị, nkụzi nke mmadụ anana anyị n'iyi, nkụzi nke mmadụ emegwa ya anyị na-erighe erighe. Anyị rapụ nkụzi nke Chineke, sobe nkụzi nke ndị ọcha. Onye gwara m amara ya na-akpọ white wedding, and nwunye m mana o nwere ihe o kpegidere n'ekpere n'ụwa a ka m kpọrọ ya sị na m na-eje n'ụlọ ụka eme white wedding. Nke a o na ọ gbakwuru ọma. Ihe eme white wedding, ihe eme court wedding, ihe eme traditional wedding, sọsọ ị ndị ọcha ọ na-eme one onye ka ha na-eme ofu nke nwa m, onye nọ n'ụlọ ị na-eme ịtọ ịtọ emeghere ọhụrụ na Chukwu ya nabata ya. Anyị bịa ka anyị mepee unu anya, unu mepee anya mara ife, unu mepee anya chebe echiche ka mmadụ. Ị nwere ike si na ndị a na-akọgheri akọgheri. Ị nwere ike jụ n'ime ege anyị ntị maka na anyị dressịrị ka ndị Igbo. Ọ bụrụ na anyị kpọchata anyị kịta nte ya ha si etu a, anyị akwụrụ ebe a na-eme masko proskoto ihe okoto paprokotokoto, ịma na anyị men of God. Kpọọ that man of God, kpọọ the highest man of God ịma ya bịa kwụrụ ebe a na ọ sị na achọ mmadụ m n'isi ya bịa chụpụ ya, ya bịa chụpụ ya. Mgbọsị a ka m jere ọkụzụ, mgbọsị ọkụzụ na-awa ji, maka na ahụ m agba, ahụ m agba Easter a na-ecelebrate bụ ịwa ji, ịwa ji ndị Igbo. A na-ewa mmọnwụ. Ọ na-atọ m ụtọ ọfụma. O nwere ndị ajụjụ m jụrụ ndị mmadụ: ịfụ mmọnwụ ndị Igbo, isi na-ajọ ihe ka ọwụ Mana efu Fada Krismas kuru nwa gị jepụ ya. N'ala. Ịfụ ka Fada Krismas mmọnwụ ndị ọcha ikuru nwa gị jepụ ya. Mana ekwụsịa mmọnwụ ba ya njem ahụ na-elachapụ ọsọ. Aa! Ọ gịnị? Ana m eme ya na-emetụ ya ọfụma nwa Igbo ka mbụ. Senti Nwaolisa. Nke a o doro anya. Nke a doro anya na ọsọ na ọsọ nke obi ji ọbụ nwa nwa.